Abụbụ m eze nwanyị dibịa mmiri, mana ndị maara m ama na-akpọ m mmiri zoro ezo. Ebe m na-alụkarị ọrụ bụ na River Niger. Anọ m n'ụlọ ọgwụ a na-akpọ Bamigred Hospital dị na Mkpọ maka ọya dakwasara m. Ndị ebe anyị ndewo na ọnụ bịara ọnụ bọọla chi anyị na-agụ okwu abada dị iche kele nwa ke ada dị iche ka eji mara ihe onyonyo na-aga m gburugburu ụwa niile. Asị m ka ọ nkirigodo anyị lee ihe onyonyo a na-egosi ebe anụ nwoke ọnụ fụrụ n'ihu skrin a na-akpọ Reverend Ephraim Onye. Oke Chineke ejiji na-atọpụta ụmụ ndị eji na-agwụ ma ndị kesa eze nwaanyị ma eze nwoke ndị ke dibịa na-agwọ ihe dị iche iche na-akpọ omenala Igbo mgbe na-eji na-agbagoju ndị mmadụ anya. Ọnụ ga-egodo ntị na vidio wọchị vidio ka ọnụ ihe mere ebe a nwetawa agbọbịa na-apụ na mmiri bifo ọwa eze nwaanyị ka ọnụ pụziyote Chineke ejiji our brother Reverend Ephraim Onye wee dọpụta ya na-agwụ o wee mụrụ ihe a na-akpọ Jesus Christ. Ngwa ka anyị wọchị ndị vidio ka ị na-awọchị ka ị na-ashare the video. Ngwa thank you ka emechaa. Afọ m bụ Ogechukwu Favour Bertrand. Abụ m onye ahịara anya azụ Mbaise. Ebi m na Onitsha, Ọmụba, Phase 2. Abụbụ m eze nwanyị dibịa mmiri, mana ndị maara m ama na-akpọ m mmiri zoro ezo. Ebe m na-alụkarị ọrụ bụ na River Niger. Anọ m n'ụlọ ọgwụ a na-akpọ Bamigred Hospital dị na Mkpọ maka ọya dakwasara m. Nwee nọ na nrọ fụ a man of God yi akwa ọcha ka ọ kwụ n'iru m, mana amarọ m onye ọ bụ, afụ ndekwana m iru a mbụ. Nwee tụta oge m si n'ụlọ ọgwụ a pụta, nwee na-aga n'ụzọ nwee fụ igwe mmadụ ndị ụka ka fa na-akụ egwu na-aga. Nke a bụ spanifọpọskwa na nrọ. Ofu onye n'ime ife wee bịa were akwụkwọ nye m si m na ọ ga-adịrị m na mma. Nwee nalụ ya bụ akwụkwọ nwee fụ the same face m fụ na nrọ. Onye afọ bịakwutere m na nrọ ka esere ilu ya na ya bụ akwụkwọ. Hey! Ụjọ wee jide m. Ife ọzọ m fụ na ya bụ akwụkwọ ahụ bụ ndị ikwu ejima ịtọ na ndị ikwu ejima ịnọ nke edere n'akwụkwọ a na fa na chọbụ nwa. Nwee fụzia onye dibịa nwanyị eze nwanyị fakpuru isi dada n'akwụkwọ a ha nyere m. Nwee kwuzie n'obi m wee sị na onye a unu amara onye ọ bụ nke bịakwutere m na nlọ bụ onye fụrụ iru ya n'akwụkwọ a were ihe Chineke chọrọ iji eme na ndụ m. Nwee were akwụkwọ a ha nyere m tụkwasị n'obi m, nwee yọọ Chineke nke nwoke a na-efe ka ọ gwọọ m ọrịa. Otu a ka ebili mmiri ịnyanya nke na-atụ na ndụ m si wee dajụọ. Nye ka m ji wee chọrọ ụzọ wee bịa na Ephraim Onye ministry. Achọrọ m iji ohere a wee gwa ndị otu m niile na ndị dibịa na ndị eze nwanyị ndị mụ na ha na-emekọba ihe n'oge gara aga maka mkpebi a m nwere iso Kraịst, n'ihi na mkpebi a bụ maka ọdịmma m. Mmadụ adịghị afụcha ụzọ chebebe ọ ga-amụta ọkụ. Eji m ohere a na-ayọ ndị niile na-agbala afa na ndị na-arụ ụlọ ọrụ ma ndị na-achọ nwa ma ndị na-achọ di, ndị nji ọrụ fa n'aka ma ndị na-emelụ awele fa ji azụ afịa ka fa sochie m anya gafete ebe a nọ kịta maka na ike dịkwa. Ebidoro m ife ụzọ mgbe m nọ na nwata. Adị m na nwatakịrị na-eme ihe ịrịba ama dị iche iche iji m ya pụta ụwa. Ọ bụrụ mmụọ mmiri nyere m ya, ọ bụla alụsị nyere m ya, onye Chineke nna ji gozie m site n'afọ nne m. Mana ogologo oge gara aga ka m were otuto Chineke wee na-enye ekwensu. Ana m agbagbu afa na-arụrụ ndị mmadụ ọrụ mmiri. Eji m River Niger na mmiri dị iche iche mere ebe obibi. Mgbe ọbụla ana m eje na mmiri na-achụ aja, mana enwere Chineke gosiri m onwe ya na ike ya site n'onye ozi ya bụ Ephraim Onye ministry. Ekpebigo m iji amara Chineke ji gozie m site n'afọ nne m wee jere ya ozi site na Jesus Christ. Emegokwa m ka eze nwanyị ndị mmiri na mmụọ niile na-efe mara ije m. Ọrụ Chineke na-arụ n'ime m site na Jesus Christ na sitekwa na Ephraim Onye ministry.
o gosila m ụzọ ndụ na ụzọ ọganiru. Ọnya ka m ji kweta ka onye ozi bụ Ephraim Onye bịa mebie ihe niile kwesịrị ka emebie ka m wee soro Kraịst. Ọsọ n'igwe bụ onye ọbụla n'isi ya. Onye mara aka dị ya mma ya tinye n'isi. Ndewonu ndị ebe anyị, ọnụ gbalịala ka ọnụ si watch video, biko help ọnụ ka ọnụ tinye aka na share button na share this video and follow this page and subscribe to my YouTube channel. Tell us your own opinion in the comment section and what God have been using Reverend Ephraim Onye doing in the life of people. Guys, let's celebrate the good thing God have been using them to do and celebrate and share to other people to learn that if a church now if a Chineke na ọba uru ife chi ọzọ na ihe ndị a niile wuchi ihe atara atụ ọwụ ife Chineke were obi tụkwasị na Jesus Christ, accept him as your personal savior. You see as your life will change. You see this lady now, all this thing have been doing all this while. At the end of the day, where did he end it? Ọ bịakwara na mamatakwa n'ụlọ ụka wee mee Christ accept na ndị ya were gbanwee wee werezi ihe were fu ndụ n'ime ya wee pụta na-agwakwa ụwa niile ihe Chineke mere, ihe Jizọs mere. Maka agụnwa abụ onye na-watch video na-asị Jizọs scam ma ọwụ ndị na-efe Jizọs ndị iberibe or Christianity ndị iberibe. I'm them sorry for you. It's better you give your life to Christ. Listen to Reverend Ephraim Onye and Evangelist Ebuka Obi and other men of God out there that are preaching the word of God and women of God. Believe on what they are preaching. Don't look at what they are doing. Believe in the word of God. That is the most important thing, and do good thing. If you know that you know what you are doing is not good, it's better you repent and change and accept Jesus Christ. This our sister here accept Jesus Christ and become a born again. Okay, thank you so much for watching. They will because come talk and Shabbat to share the video. Kona banile na hunye chukwu ọlọma chukwu ji nwanne anyị nwoke na ahụ n'ime ndụ ndị mmadụ. Udo dịrị ọnụ, ọ ga-emecha m nwan. Bye bye.